Okemba, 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 I would Okemba. like to introduce Ikamata na mwafibo bagwe Ndibo kweze Ibamaka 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 Bichuku kasire kasire Ibamaka Joy Ibamaka Terempani Ibamaka Terempani Joy Ibamaka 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 eziokwu ọ na eme obi anwụrụ na ụmụ onye Igbo Obi dị m ụtọ na ahụ onye Igbo ga nwa ndị Igbo anyị nwa gbasiri ike ịbịakwa n'ime Naịjirịa ndị Igbo bụ ndị Chineke gọziri karịcharị n'ime ọbụla ị gara na mpaghara ụwa niile na ọnwụ na ịhụhụ nwa afọ Igbo na ga ịgba ọsọ n'obodo ahụ rara arụ Okemba Ibamaka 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 Igbo Okemba ndewonu ha na eze nwe m anyị ka nọkwa n'ajụjụ nsọ n'omenala Igbo biko igwe na nze asị m ka m jụọ na ihe na-emezi kịta ụmụ ndị be anyị a na-eyi efe nwegasị otu ọ dị na-egosicha ahụ niile ma mbe n'ukwu mgbe ụfọdụ eyicha ya ama were akwa fọnyecha ma n'azụ a na-ahụ ihe niile Chineke kere ka ọ bụrụ ihe emechiri emechi biko achọrọ m ka unu kọwara m ọ bụ nsọ ka ọ nọ nsọ Nne, ndị Igbo si na ọ dị ka ọ dị kpọbọ dị ka ọ dị egoro ya bụ na ọ bụrụ ihe ọ na-efu na-aga n'ụzọ mmadụ o nwere ndị ọya efu ịmara ebe ha si pụta ije mụrụ ụgbọ dị ihe ha na-eme ịma na onwe ka ị na-enye nsogbu ndị Igbo si onye ruo a na-ebere ntị ya bere nke etinye mana onye Igbo mụ ihe amarụgo na ilu a na-ebere ntị bere nke etinye o mezighị iruo a na-enwe ntị kedu ihe eme na ibere ha go nke gị tupu ebe a na-ebe ntị ya bụ na inwe ezina ntị ọ ya mere na ndị jelo ejepụ ruo jepụ ha were ihe dị mma natara ndị amara ihe ha jebere ndị furu ụzọ ruo ebe ahụ were ihe dị ọjọọ wee nataba abịa bụrụ na na-akpọpụgo ha ncha ene ka ha jee nne ha si ha jee nke ọma sikwa ha nyokwagbuo maka ịpụba ha bụ ndị Igbo asịghị nna jee nke ọma nne ha asịghị nyọgbuo ya bụ natagbuo ọ bụrụ na ha na-anatazi onye na-anataba o weta na ihe ahịa o weta na ezigbo ihe ọ mụta ndị jere ọfụma were ezigbo ihe na-abata ndị ejere ọfụma were ajụ ihe mana ndị onye nọ n'ụlọ n'ọlọ onye nọ n'ezi onye nọ n'ezi n'ọlọ onye nọ n'ụlọ ha ncha abatazi anụ ewepụta ihe eji wee bata o nwere ozi ndị Igbo nọnụ bụ ndị ahụ nọ n'ụlọ ya anakọtaghị ihe ha ji bata mara nke bụ ezigbo ihe mara nke bụ ajụ ihe ọ bụ ihe bụ nsogbu maka ọ bụrụ na ndị Igbo nọ n'ụlọ nwere eze a sị na Igbo enwere eze mana ọ na Igbo nwere eze mana na eze bụ onye na-awa na-achị obodo a na-enwe aṅụrị mana eze ọbụla na-achị obodo ahụ enwe aṅụrị ya bụ na Igbo enwere eze ma ọ bụrụ na ha nọ ọfụma ọ ka ahụ mgbe ha bata
anakọta ihe ha ji mata wee tụlee ya mara nke bụ ezigbo ihe ma nke bụ ajụ ihe nke na mmadụ yi akwa wee gbara ọtọ wee bata mgbe na ajụ ihe maka onye yibe ya efe nne ya ị na-efu ka mmadụ na-ejewe ala bekee ịma na ihe isi a na-egotere ihe bụ ihe a na-akpọ sut ọ ihe a na-eyibe onye ọbụla ka ọ ya wee na-abata n'obodo oyibo afụ na ọbụ mmadụ bata eyibe sut wee pụọ ị na-anata gbara ọtọ yiri peteri ma ọ yiri ọbante debe ihe n'ike ike ụfọdụ a na-afụ ya iwee na-abata ijere bata nna gị na-echezi ka esi ya nna m abatago m ezi ya baba hai o wee bụrụ na ijere ọfụma ndị nọ n'ụlọ bịa na-enye ya anya na na-eche okeke na nwa ya jebe obodo oyibo na-abata n'ọya ha bata n'ọya eji nnukwu ihe bata n'ọya eji amamihe wee bata nwa okeke bata gbara ọtọ ha sị na ọya akwụkwọ ihe ezigbo ihe dị ya ha gbaba n'ọtọ agbam n'ọtọ ọ bụrụ obodo anyị so omenala anyị bụ mgbe a na-agba ogogo mmiri ka ha nwazi na-agba ọtọ wee gbaa ogogo mmiri onye ọbụla yi isi afe kpuchiri ya ezinụlọ ya ọfụma gba n'ọtọ mana jikwazi ịgba ọtọ wee chi eze ejiri ya eme omenala ya bụ ọgba m n'ọtọ jọgburu udene sigbue nkakwụ etu esi na yie ya akpọrịa sagin akpọrịa mini akpọrịa ihe awa ọgbamọtọ were omenala Igbo irue n'ụlọ ụka Igbo ịfụ na ejikwa m ụka na ana Igbo jee na London jee na Amerịka mbata na London nwere onye so ịchafụ n'isi negharị ajụ ahụ ihe ọwụ n'ụka sị nnọọ n'ụka na ọka esi eme ha yirikpa ụdị ihe ụkwụ na abụọ iyi ụtara ụzọ mana na-edebatabe anyị mmadụ akwụrụ n'ọnụ ụzọ epụtasị garụ azụ na esoro ịchafụ ga-esote ịchafụ garụ azụ na nwaanyị ahụ eyi traụza wee aba n'ụlọ ụka ya eyite afe nwaanyị ọ bụrụ ihe ndị Igbo na-eme wee dozibe ha mana ọkwụkwọ na ala Igbo ka ya ka nweriri ụka a na-akị ọfụma ala Igbo ka ya ka nweriri ndị na-eme mme na-eme ya ọfụma ihe anyị na-ekwu ka ewepụ aka ọnwe n'ofe be anyị emebikwa na rinne mana irue ndị na-agba ọtọ ya fụ na na Lagos ka ha nọ fụ na n'ebe unu jego olu oyibo ka ịgba ọtọ adị ebe a ka unu si ewenata ya n'ụlọ mana be nna m anụta nwaanyị nna m kpọọta nwunye m ụmụ nwoke ilo ji kpọọtasị ya nwunye asị ya na o nwere nsọ na ezinụlọ a na nwaanyị nnukwu nwaanyị anụta na nwaanyị ọbụla m nọ na bie ma nwunye ma ụmụ ya o nwere onye eyi traụza wee nọ na bie unu chọrọ ịpụ unu narụ esoro dị unu narụ ebe unu bi unu eyiri traụza mkpọrọ nwunye nna eji unu ọ ya tinye traụza n'ihe o eyi maka na nna m na-asụ ya nsọ ọ chọrọ ọfụ nwaanyị ọ bụrụ nwaanyị maka na okeke nwaanyị dị ntị njọ ekwesịrị akpọ okeke nwoke apụta ịkpọ okeke nwaanyị pụta ịma na ọrụ okeke Igbo ndị ọma na-ege ntị ha unu na-amụtakwa biko ife m wee tụnye na ya bụ ife bụ na ka m nọzi ọfụma maka na onye na-amara ebe mmiri nọ ọmabịa na-ama ebe ọ nọ madebe ikwu maka sagin na mmadụ ji yirụsịa akwa kpụgidekwa ya kụtuo ya n'ike ụkwụ ya ifere mere onye ji ofu ego mata gara ọmụmụ nwa jege na wepụta ọkpa mmeji wee nụ ya ọ gịnị kpasara m na onye chọọ ịgba ọtọ ya gbara ọtọ kama na ama m na onwe mgbe anyị na-awa ịba anyị wara bụ ịba okwuchie ife nwoke ji bụrụ nwoke mgbe anwanụ ọ ya ka m na-ekwu maka anyị na-ekwere ka gasị na anyị ncha apụta ibe etu aka ka ọ dị na nna anyị na nna anyị bụ Adam na Eve fa pụtara ụwa ibe akwa kedu akwa fa yi mbụ akwụkwọ ka fa atasị ti mechinata afọ ebe dịka ọfọ nwa bụ the first fashion designers anyị nwere wee bido kwubezie ma nke a ọ bụ nke nwoke ma nke nwaanyị mana onwe ife igwe rụtụ aka na njepụ amaka bụ eziokwu mana anyị na-asị ije mụtara anyị nke dị mma ya bụ na nke ga-emebi maka na onwe ife dị na ịfụ nwaanyị n'ugwu ya
o nwee arụ nwaanyị na-adịrọ mma n'ụwa niile ya afụ ya maka na ọfa ncha bụ iduba mmadụ na njọ maka anya na-erisịa o nwere mgbe ọ na-afịa arụ ịfụ apata ụkwụ nwaanyị ebe a onye ka ịbụzi mana kịta a na-akwagidezekwa nke bụ etu a na ife danarị ya ome etukwunatamuzi anyị iweta ya ife dị were ogere azụ n'afịa kama ka nsi wee kwu onwetụrụ eme na nje na godesịrị ma mechie anya ma emechie dịka nsi kwu na ifere mere onye ji ofe ego mụta gara ọ bụ mmụọ ji gara agbakọta ọkpa mmeji wee nwee ife nji ekwu ife a bụrụ ife ọzọ na ka anyị na-ekwu ebe a na-adụ onye nwe nne na nna ọdụ ka onye na-enwụrụ na na-amụta ife anyị jee ebe anyị na-eje ka anyị were nke dị mma rapụ nke na-adịrọ mma ya bụ sagen a na-ekwu okwu ụfọdụ amara ebe o si bido n'ụlọ nga ka o si wee bido a na-akwa arụfa akwa ada enyefa belt eji ekedu ya ọ na-agbụpụnarị ya ọ na-agbụpụnarị ya anyị nwa jefe ya ya eme je were ya nataba ịnọkwa na nga mana ọ gị ji aka gị tụọ mmụọ gị omume gị na omenala gị nga ife ka ọ bụ maka ife anyị ji ekwu ife abụ ka anyị ghọta na ọ bụrụ ife niile anyị fụ ka anyị ga-eṅomi ka anyị na-ekwu ya ebe a ka ụfọdụ ga-asị rapụ ndị a bụ ndị old school old school bụ new school thank God na anyị ncha niile bụ school onye ọmara asụ ya sụọ n'ikwe ọmaghị asụ ya sụọ n'ala taa bụ taa onye na-amụtaghị ihe na nke anyị nọ n'ime eche m na onye ahụ ga-amụtakwa ọzọ. Igbo ndị ọma na-ege ntị, anyị ka nọkwa n'egwu, anyị ka nọkwa n'akwa ya kpọtụba, ọ na-akpọtụ akpọtụ, ọ na-aṅụ n'anwụ. Oke mba Igbo amaka, Igbo amaka, ndị Igbo amaka Igbo bụ oke mba. Omenala anyị n'ala si ndị nna anyị na nna anyị n'aka, kama ha ga-akụziri ụmụ anyị omenala anyị, ha bụrụ nke ndị ọcha n'isi. Ihe gbasara omenala anyị si ndị nna anyị n'aka na nne anyị ịkụziri ụmụ anyị omenala. Ihe ọzọ kpatakwara omenala anyị ji n'ala wụ ekwuo asị na ewukwa onye Chineke na eneghị efe Chineke niile efe arụsị. Ha chefuo na omenala tọrọ okwu Chineke. Ese ka ịṅụọ mmanya asị ịṅụọ mmanya n'imela ihe ọjọọ na eneghị efe Chineke. Ihe ndị ahụ mere omenala anyị ji n'ala. Oke mba Igbo amaka, Igbo amaka, ndị Igbo amaka Igbo bụ oke mba. Okpukpe ofufu na-agbazi n'ihi na ihe unu kwuru taa na ọtụmatụ ihe m na-ama amụtala m ihe, mana enwekwa ihe ọzọ gbatụkwa mgharị m si ka m jụọ unu nke a unu nọ ebe a. N'ala Igbo, nwaanyị ọ na-enwe ala? Ajọ m ka unu kọwara m nwaanyị ọ na-enwe ala, maka unu mana amụsịa oge ụfọdụ asị onye a bụ nwaanyị onwe na-ata ike inweta oke n'ihe nọ n'ụlọ na bịa ebube be die, mana enwekwa ụfọdụ ụmụ nwaanyị ndị na-anọkwa na-azọ ana nọ na be nna ha. Biko achọ m ka unu kọwara m nwaanyị ọ na-enwe ala n'ala Igbo. Igwe ajụjụ gị amaka, ịzaghị ajụjụ a ana m aza gị asị gị na-azakwa gị asị gị bụ na mmadụ ara ahụ nwata na anụ ogbu ichiri egbe gaa nta gbagbuo anụ bata, papa gị sị gị na-ewe nwatakịrị na ihe eri nke ezi mba na ogbu ọghị eke. Ọ bụrụ na nwaanyị ejiri ego ejegoro ana Igbo asịghị na nwaanyị ji ego anyị ego anyị, o jiri ego egoro anyị nke a bụ anị ya, nyanwa nwe ike nyanwa nwe ile
otu ilekwa na ya yere anị ya na ego ji anị ya goro mana nwaanyị ọbụla nwoke ji enụta bụ nwoke ahụ nwaana achọ nwoke na afọ ụmụ ọ mụtara nwere ana mana ọ bụrụ na ọ mụtara ụmụ ana ụlọ nke a na ụmụnna ihe o nwere ebe na ọya na-akọ ana dị ya mana ọ ya ere ya na ọrụ ya nwa ana onye ọ bụrụ na nwoke ahụ mụtara ya nwere nwanne nwoke ọ bụ ana ya dị ya ọ bụrụ na ọ nwe ha nwanne nwoke ndị onye nọ n'isi ụmụnna bụla ana ụmụnna ọ ya bụ na ọ ya wee rue na ụmụnna efe nke a sị na ọwa ana ọha ọwụ bụ na o nwegofa ndị ezinụlọ kpochapụ na ha wee rụzie ana ụmụnna ọ ya bụ ana ọha ya bụ nwaanyị ọbụla amụrụ n'ezinụlọ amụtara nwoke enwere ana ana onwe bụ ana ọya na-akọ nri na-eme na ọchụ elu ụlọ ọrụa na ana ha mana ọya anọkọta si na ya ka ya lebe ana ebe ụmụnna ahụ nọ ọya ele ọbịa bụrụ na nna di gị nụta gị nọ ma ọ nwanne di ya nọrọ ime anọkọta wee sisi ka ya ana ka ekenye gị gụbụ nwaanyị ama ekenye gị ana mana ọ bụrụ na iji ụmụ nwoke eke ana ị na-eneta nke ụmụ nwoke anya mana ụmụ nwoke ahụ achọ ha na-abụrọzi ha ana abụrọ nke gị ọ bụrụkwa ana ụmụnna ma ọ ana nwanne ndị di gị ọ ya ka o ji bụrụ nwaanyị enweghị ana n'ezinụlọ nwaanyị ejerobe di na be nne ya ekebe ana ya eke ihe ọ bụrụ na nwoke ji ụmụ nwaanyị ise nwoke na-abụ achụ ike ana ihe agha ike ana bụ ịbụọ ụzọ na-abụ ụmụ nwaanyị ise na owo na ha ejerobe di na mkpuke nne ha ka ha ya ebi wee bisie wee nwa onwe nke kpatara ego chọ ịrụ ụlọ ọrụ ya na mkpuke nne ya ama ejerobesi si kee ana ka ekenye ya ọ bụrụ na nwanne ya nwoke nwee nke chọrọ inye ya nọ si ya na ebe a jee ụwa mana ọ nọsi ya a na-abụrụkwa nke nwanne ya nwoke ara ekebe ana wee kenye nwaanyị ezinụlọ ya bụ efugo ka o si bụrụ na obodo nsi wee pụta maka na iruo obodo ọzọ ha nwere ike megharịa ya n'ụdị ọzọ mana omenala Igbo ka m na-agwa gị ihe a mana igwe ka m jụrụ o nwere ife tupu abịa mebie ọ bụrụ na ana azụrụ n'afọ ụnyaahụ ike nọ nne ya zụrụ ya mgbe ọ mụrụ ya nne ya ọma nketa ya ba nne ya zụọ ana nne ya zụrụ ana si ya na m azụara gị ana nne ya zụrụ ana bụrụ na onwe nwoke nwere ka o ya esi zụọ ana si na nwaanyị ka ya zụrụ ana maka na nwaanyị amụta nwaanyị onye nwoke mụta nwaanyị ekpere ya ka nwa ya jebebe di jee maka ọnwa mmadụ ka ọ na-anụ ọ bụrụ na onye ọ na-anụ nwa ya na nna ya zụrụ ya na daa ya ọ ya anụ maka na ọ nwere ekeresimesi ọgọ nwoke kpọrọ m wee sị m na ya chọọ na iwu bụ na nwa ya nwaanyị na ya na di ya abịa bie wee nọrọ wee gbaa krismas nwee si ya ọgọ n'ihe anọkwa ọ dị ka chi m ya ọmụmgba ọgọ nwoke ya ọmụmgba njebere chi m hapụ ọgọ ma ọgọ nwoke akpọrọkwa nwunye m njebere ọgọ hapụ chi m ewere ndụ m ndị Igbo ma mmanụ ma ndị ma mmanụ na-amabụrụ m aha nwụ Lydia Nze nne ewetara unu akụkọ na-emu n'obiọma na show ya na-akpọ Igbo Amaka mana tata etugo wee chee si kedu ihe anyị ga-eme tata wee si ka anyị too mmadụ na-abụọ mere ihe onyonyo anụnwa anyị na-ekiri ndị a na-asụ n'Igbo
ji wee pụọrọ ọra ji wee bụrụ ihe ama ama ma ọ bụrụkwa naanị ihe onyonyo nke a na-asụ Igbo na ya ka ha mere ha mekwara ọtụtụ ma nke asụrụ Bekee mana ha abịa ebupụtara asụsụ Igbo anyị a wee bupụta ya n'ihe onyonyo mmadụ ine wee na-ekiri ya na-asị abụ m nwa afọ Igbo abụ m nke abụ m nke ọzọ mmadụ na-aba na-ekwe n'okwu ya onwekwe onye ọzọ onwekwe ndị ọzọ ọ bụ na-abụrụ Kenneth Nnebue na late Mrs. Amaka Igwe. Anyị niile ma Kenneth Nnebue mere ọtụtụ ihe onyonyo dị iche iche site na mgbe Living in Bondage ruo na Glamour Girls ruo na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Nwoke a mekwere asụsụ Igbo anyị wee pụta n'ama mmadụ niile wee mara na ụmụ Igbo anyị na iji asụsụ anyị eme ọnụ na iji asụsụ anyị bara uru na asụsụ anyị anụ amakakwa. O mekwere ya ihe a na-ekwu Igbo amaka Igbo amaka Igbo amaka o gosiri n'ezie na Igbo anyị amaka. Ka anyị bidogodi na nke a na-akpọ Living in Bondage nwoke anụnwa wee jiri asụsụ Igbo anyị wee mee ihe onyonyo anụnwa n'elu na o ji asụsụ Igbo anyị ọ bụrụ ebe akọ kacha mma ọ bụrụ onye amede ọ kachasị wee wuo nwoke anụnwa mekwa anyị nwa bụ ndị Igbo obiọma ma anyị ụtọ na anyị bụ nwafọ Igbo ma anyị ogosikwe na anyị na-eko na-eme nganga na ọ bụ onye nke anyị. Onye ọzọ nchekwara ikwu okwu ya awụrụ late Mrs. Amaka Igwe, may her soul rest in peace. Nwaanyị anụnwa mgbe ọ nọ ndụ o mere ihe ndị Bekee ga-akpọ redefining of the Nigerian movie industry. Nwaanyị anụnwa agbalịka ọ gbalịrị ihe dị egwu mana nke asụsụ Igbo ma nke asụsụ Bekee o tipịara ha o mere ha niile. Nwaanyị anụnwa agbalịka kemgbe Violated ka ọ bụ Rattlesnake nke anyị niile ma ama nke mere aha nna jiri egwu nke dị egwu. Ihe onyonyo a na-ekwu okwu ya Rattlesnake ọ kọziri ha na-akpọ Roadblock serious one nke anyị makwa na ọ bụrụkwa na ashị kọzi mgbe o mere Violated nke asụ n'asụsụ Bekee mmadụ niile kwụ na line na-eche ka ọ pụta ka ha wee kirie ya. Mgbe ha kirikwenye ya obi ejupụta ha na aṅụrị na ha bịara kirie ihe onyonyo a ọ ka na-ekwe kemgbe arute tata kọzi nke o mere na-aza Checkmate nke a na-egosi mgbe ọbụla n'inyo mgbe ọbụla ịgbanyere ya a na-eme ha na-akpọ Weekly is a series. Ogo o mekwere nke a mee ya ọfụma ya na ọtụtụ ọlụ dị iche iche ọlụgo. Nwaanyị anụnwa bụ Amaka Igwe na Kenneth Nnebue mere anyị obi atọ anyị ụtọ mere anyị o so na ndị mere anyị ji wee tukwuru ana na-ekiri ihe onyonyo anụnwa anyị ma nke ọfụma. Ha bụ ebupụta ya wee mewe ya n'oge mbido mekwa ya ọ dị mma mekwa ya ọ dị otu mmadụ ga-esi wee pụta wee nyomie wee mụta wee mere na-aga n'iru. Nwaanyị agbanịrị nke dị ukwuu. Nwoke a na-akpọ Kenneth Nnebue ọ gbanịrị nke dị ukwuu. Biko na ocherekwa na asịrọkwa m na onwero ndị ọzọ na-eme ihe onyonyo anụnwa anyị na-ekiri anyị makwa na o nwere ndị ọzọ mana anyị just chọrọ ito mmadụ a na-abụ nkwetakwa aka na ga-afụ na ha gbanịrị ọfụma ha kwesịrị otuto anụnwa anyị nyere ha. Mana eziokwu na eziokwu ndị ọzọ niile mekwara ihe onyonyo anụnwa ji na-amasị anyị na-ekenekwa n'unu anyị na-ekenekwa n'ọfa obi dịkwa ya ụtọ ka uji wee tinyekwa ihe na nke unu ka mee ka ihe anụnwa dị ọfụma mana mmadụ a na-abụ gbanịkwara nke dị ukwuu. Abịa na mgbọsị ọzọ anyị ga-ekpokọtakwa ndị ọzọ gbanịkwa bịakwa bịa gosi unu ọbụka na ọsọ ha na ịbọbịa nọ mba enwere ọtụtụ ndị ọzọ gbanịrị ọfụma. Tupu oge ahụ eruo anyị na-asị unu rotekwe na Igbo anyị anụnwa amaka ka ọ na-akpọtụ ka emesịanụ. Oke mba Igbo amaka Igbo amaka ndị Igbo amaka Igbo bụ oke mba. Ọ dị egwu taa bụ taa. Biko nna o nwere ihe ị ga-etinye n'okwu a Igwe? Adamazi ife Igwe kwu maka nwaanyị inwe anyị ka nnọzi anọzie maka na
ụmụ ife ọ na-abịa enye nwata ọsị ọsụ ahụ mesị ọ ya maka enye ya nye mmadụ ife m ji achọ ka m kwuo ife a ọfụma bụ nkata anyị na-akpa ebe abụrụ sọ anyị nwa na ebe a n'ọka ndị na-anọrọ wee jụkwa ajụjụ mmadụ ife na-emenụ n'isi mbido ile ana abụrụ ife ji mmadụ ndị Igbo adịla ala ile ana so n'oyibo bịara abịa kedu ana nke ị ga-ele ana ụmụnna nwe ọ maka na oyibo bịa apụba ọrụ oyibo ndị gọọmenti sikwazi ana bụkwazi nke fa ka oge ji bịa pụtazi asị na afro ana eji eme arụ ebe a na-arụ nta ife na ha nwa bụ ndị ọchịchị chọrọ ana ewee bịa alụba ana akpala ana asịkwazi ana anaghịkwazi ana anwa ele ana wee bụrụkwazi afịa a na-azụ azụ mgbe na-etere aka ọ bụrụ ntị a ka eji anụ na a na-ele ana ma ya bụrụkwazi nke na nwaanyị na-enwe ana ọ dị ka mkpapụtasị na nwaanyị adịghị eri eke ọkụkọ nwaanyị adịghị eri eke ọkụkọ maka na ọkụkọ eriro nne mgbe anyị ndị nna anyị fa jide ngalaba ọkụkọ na-atọ ụtọ ịghọtago dogharịa onwe fa ararụsị afịa ọkụkọ ụfọdụ anaghị aghọta ife a na-akpa afịa o nwere anụ na-adị n'akụkụ ebe ararị edo mgbe o eji wasịsị anọ nke ịgwa m ife fọsị na ọkụkọ ọ ya eke ị na-achọ ịgwa nna nwaanyị ji egota ofu akpati eke ọkụkọ wee lekasịa ya bie na bie ebe obi kịta esi ya na o merie maka na nwaanyị ọ dịka ife igwe kwu nwaanyị pụta kịta kpata ego jegoro ana ịmasị ya na o mee nwaanyị oge nwaanyị mana abịa na anyị Igbo ebe a na-enwe ana na ụmụnna nwaanyị ada nwaanyị ada eketa anyị ikwụsị ọ bụrụ na nna ya gote ana na ọmụta nwoke nwaanyị nọsịa na ọnụrọ di ma ọ nọnụ di oke ana anwa elụrụ ya ọ ya ka ogwe ji si na okeke nwaanyị akpara na okeke ọ nwoke ka ya imekọta akpọ okeke nwaanyị pụta o kwesị na izu na ife nji ekwu ife abụ na-abịazi dịka ike ife obi nwoke ụlọ ikpe kasị ụlọ ikpe n'obodo a na anyị Igbo mekwuzie na kịta na nwaanyị na-esokwuzi ekele oke nna nke a bụ nke na-eme n'anya anyị kịta mana ọ dịrọ n'anya Adam ya na ọ bụrụ na ya akọwara ife gbasara ile ana ọ dịka a ga-asị na ọka ọ dịbu ọ bụrụ ka ọ dị a na-abụrụ ife a na-ele ele a na-abụrụ ife a na-azụ azụ nwoke topụta ruo ịlụ ụlọ ụmụnna enye ana o wee lụọ ụlọ mana kịta ebe a na-agarakarịzi ọnụ bụ n'ime obodo maka na ọ dịrọ ịpụtazịa ndị mmadụ edebesịa ifesị ịchọ ana gị bịa na ha na-ere ana gọọmenti ewekọla na si n'ọfa fọnwa bụsị gọọmenti na ana niile dị n'obodo anyị dịka etu land use decrease wee kwuo ya 1976 nọọ gọọmenti nwezi a nọọ gọọmenti na-enetazi ana anya ma nke dị na steeti ma nke dị na lokal gọọmenti ekewasịa ya lokal gọọmenti ilekọta ya steeti ilekọta anya n'ọfa na-enetazi na ndị mmadụ anya o wee bụrụ ngwa afịa akpọba ọ bụrụ etu ọ dị onye jide ego ogolu ije mara mmadụ na ndị na-achị achị awanye gị ana maka na onwe nke gọọmenti na-ewere ma ọsọ gị ma na ọ sọrọ gị ife a ga-eme na fa were ya iwu ukwu na fa were ya ma ọsọ nwere na o nwere ife fa ga-eji wee tie ya aka n'obi ọsọ gị were ọsọ gị rapụ mana gọọmenti emego gịnị fa ga-ewere asị na ọ maka idozi obodo na ime ka obodo gaa n'ihu ife nji akọwa ya bụ ka ndị be anyị ụmụaka anyị marụ na ọ bụrụ ebueme gboo na-anere abụrụ kama na oyibo bịara wee bụrụ ife obi bịa ma nke dị mma ma nke dị njọ anyị wee lebe ana na wee bụrụ ngwa afịa akpọba nwaanyị ga-enwe ana dịka igwe si kwu na maka enweghị gọsị gị mba ịfụ na ọ zatara ya mana igwe gbara isi ya nọsị mba na na nwaanyị nwere ego nọ na-arụ ọrụ
nwee ego ya ejigolo anụ nwere mgbe ihe dịpụta napụ ya maka na eje n'akwụkwọ ikike eji enwe ana ahafia ya dị na-eme anapụ ya ya. O nwere ebe ọzọ dị mkpa. Ọrụ oyibo abatago n'obodo niile. Obodo ụfọdụ ugwu ime obodo awọzi ime obodo kịta ọwụzi ọrụ oyibo nke a na-akpọ civilization and development. Ọ bụrụ na ilu ihe dịka na anọ Ọnịcha, o nwere mgbe Ọnịcha bụ ime obodo wee ozi ya na obodo niile bụ Ọnịcha abụrụgo ọrụ oyibo. Ịgbaratakwa ha mkpọ bụ ime obodo abụrụgo ọrụ oyibo. Etu a ka ọ bụ ilu a n'Owerri, ilu a na Enugu, ọwụzi nke ka jee n'ugwu ono ma ọ ka ejee n'ugwu ha nchaghị na-ewuzi ọrụ oyibo. Ịbịa n'ọrụ oyibo ahụ, nwoke mụọ ụmụ 5, nwaanyị 3, nwoke na-abụ. Onye na-echasị ihe ya edebere ụmụ ya maka na ọ kpatara ego. Etu ọmụnwa bụ ibe. Enwere m ike na-egukọta ana gote m ana n'isi ada nwaanyị, n'isi nke nwoke, n'isi ngụkọba etu ọgụchasị ya ka eme ya ka ndụ na nke a bụ nke gị na nke a bụ nke gị. Ihe ọ bụ n'olu oyibo bụ na nwaanyị ahụ jebebe di, mgbọsọ ya ejebe di achọrọ m akwụkwọ ụnọ ngotere ya. O nwere ike ọ bụla na nkịtị ka ngote, o nwere ike ọ bụla na ngotesi ya na ego karịa nne nwa ya ụnọ, o nwere ike ọ bụrụ na ọbụ ụnọ dị n'ala ka m goro nchịrị akwụkwọ aha chi ya na di ya si anọ ihe njide ụnụ. O nwere ike amara bụ ụdị dị ọya anụta na ọ bụ ụdị ndị wugi anyị na-ekwu na adebe uwe ha na-egburu ọrụ. O nwere ike ọ bụrụ ụdị a ka ha na-edebe. Ọ bụrụ na ụdị a enwere m ihe ngotere nwa m debe na akpati ụbọchị m eme ya na-akpọ anya nwaanyị na-ekwe ihe ya dụrụgoro ebe a ka ije eje mara ụlọ iru ka ị mara na onye a ọ bịara ịnụ nwaanyị ka ọ bịara ịnụ akụnụba maka na o doghị anya na ụmụ nwoke bụ a na ozi obi si aka o bitere obikwasa n'ikpurụkwu a bụ ọchọ ofu nwaanyị na-emebe ọfụma ma ọ bụ nne ya na-eme ọfụma ọ bịa ọsị ya na afụ n'anya ya ekwere m larụ ụra. Ị na-ene nwoke na-agwọ nwaanyị ya ahụ gị ya n'anya ọdụ ka nna m nwadị ya na ya ara abịazibi o wee ru na ekeresimesi ogbuo efi. Nwadị ya na ya wee nụ na nna ya m gburu ehi wee bịaba jee depụta tụkwasị aka n'efi osi ochie ekenekwa ma ochie adaa ngana. Nwoke wee nekata ya wee jụọ ya ọ bụ na be ndị ka ịmụ ka ọ na-anụ ehi ka maka na ka mgbe ya ebikwasa nna gị ochie aka bikwasa anụ ehi aka na-etu ochie ekene ka ọ gbarụ anụ. Ya bụ na ọ bụrụ na nwoke aga je bikwasa nwaanyị ọma na ọ nwere oke olu ụlọ ya na ya na ọ bụ na akụ na ụba ka o nekwasị anya o bikwasị ya aka wee sị na ya na-anụ nna ya na-afụ ntụ ọfụma o were anya okenye anya ikenye jee ka ihe dị na ya ofe wee kee wee maa na ihe ekwu na ojubi ya bụ ihe ekwu na ọnụnụ ya. Ihe ọ ya eme mbụ o were ihe o gotere nwa ya o debe si ya jegoro. Ya bụ na nwa ahụ jesizi ya pụta wee chọkwa ya ka ya werekwa ihe nna ya debere ike na-achọgozi nna ya n'afọrọ. Nwanne ya nwoke ahụ ejiji esi na-asị na nwaanyị ahụ enwe ana nke ahụ abụghị ya nke a bụ ohi anya ọcha maka na nne nna ya ka nna ya gotere ihe a nye nwanne ya wee ti ya debe n'ụlọ ka ọ jee pụta afịa dị n'akwụkwọ. Ya ọ bụrụ ụdị ya na-aka anyị na-ekwu maka ya mekwu ihe a kwụsie ofu onye nụrụ ihe anyị kwu o jee depụa o were anya ọcha wee zuru ihe nwanne ya ka akwụkwọ ori ka ndị Igbo si na kpọrọkpọrọ na aka mma na ụtaba maka na ịrapụ ebe ị were ahụ jechara akwa ebe ọzọ ọ bụrụ ori. Ya bụ anyị achọrọ ka mmadụ jee were ihe mmadụ si na ya nụrụ na onyonyo si na nwaanyị ahụ enwe ana ụdị ana nke nwaanyị na-enwe ọ bụrụkwa ihe anyị kwu nne ji nke ahụ Igbo ndị ọma na-ege ntị unu anụgoni anụ na nwaanyị na-enwe ana ma ọ bụrụ na nne a zụrụ ya n'aha ya mana ọ bụ na ọwụhụ nke a zụrụ n'aha gị nọọ ana ụmụnna nwaanyị anaghị enwe ana unu anụgoni Ọ bụrụ nke ya nwa Okemba.
Ya ka azụta. Ọ ka fọkwara ọzọ ihe niile a anyị kọrọ maka ya. Kedu onye ọ dị ịkụziri ndị agba ọfụ ndị na-etolite kịta ihe bụ nsọ ala anyị? Ọ bụ nne ka ọ dịrị ka ọ bụ nna ka ọ dịrị? Achọrọ m unu tụlee okwu a. Anyị kwụsị na anyị Igbo mgbe oyibo na-abịarọ anyị enwekwa akwụkwọ ebe a na-edetu ife, kama nọọ etu anyị si wee kwu ka m kwuru na mbụ sị na nwata na-eburu nna ya oche. Gịnị bụ ibu oche? Nna gị jebe nzukọ fabụ ndị okenye iburu oche ụnụ pụọ fadọnọ na-eme nzukọ na-akwụrụ akụ na-ege ebe na-ekwu. A na-esi n'okwu anwa wee na-akụziri fa ife kpata na-efu nwa ma ife na Igbo asị na oburu nne oche. Ịkụziri nwata ife dịlụ nne na nna, mana ndị ịkụziri nwata ife dịkarịsị n'aka fa mgbe ụwa dị mma. Ife njisi mgbe ụwa dị mma bụ ogbe o si ya wee pụta, maka na ndị Igbo si na ofu onye adịghị enwe nwa. Mgbe anwa bụ ịpụtafụ nwatakịrị ka ọ na-eme ife na-adịrọ mma, gị nwa na onwe gị na-abụrọ nne ya na-abụrọ nne ya, iwere ya. Ọ bụrụ na ịtara ịpịachasịa ya, ịbịa jee n'aka nne ya na nna kpee ya. Ọkwa mgbe anwa ka m na-ekwu ife a. Ọ obodo na-azụ nwa ma kịta ivinu nne na nna azụnwukwu ọzọ nwa na ha na-akpọrụzie nwa kpọnye ndị nkụzi kwụọ ụgwọ ebe a na-achọ akụnụba nke ụwa. Efu na onwe ndị fa na ụmụfa ada emekọ. Kedu ife anyị na-ekwu? Anyị na-ekwu okwu omenala. Ọ mmadụ one ka anyị ra wee nọdụ ebe anyị na-achọ ego ma ife a na-akpọ omenala. Kedu omenala nke ọ na-ekwu okwu ya? Anyị nwekwa n'iwe nne ka m kwuo na ebe anyị bi bụ obodo Lagos. Igbo bie, Hausa bie, Efik bie, Igala bie. Etu esi birie ka omenala si dị n'iche n'iche. Ya ka anyị ji wee sị na mba na-asụ n'onu n'onu. Ịnụ ịfụ nke onye a mee taa, afụ nke onye a mee, fụ nke onye mee, o nwere nke ịmazi nke bụ eziokwu. Mana anyị na-ekwu okwu gbasara Igbo. Kedu oge anyị nwe ịkpọzi ụmụ anyị wee na ya bụ ala Igbo ka ha wee fụ ife a na-akpọdo ịsụ omenala? Say, what is omenala? Kedu ife ajụjụ ya ego ji wee dị mkpa? Ọ ya ka ife anyị na-ekwu kịta ka anyị ghara ife ya na ọbụrụ fim ife onyonyo ka anyị na-eme. Nke a ka mkpa maka ọ ya bụ ntọala. Onye na-azụ ma onye na-akụzi ife a abụrụ sọ nne na nna, obodo na-azụ nwa. Ọ ya kpata Igbo ji asị na obodo ma nwa amụ. Nne, daalụ maka ajụjụ gị. Ajụjụ gị amaka. Ị na-ajụ kedu onye ọ dịrị ịzụ ime ka ụmụaka akwụkwọ nsọ bụ sị na onye ọ dịrị ime mmiri chukwu bụ ụkọchukwu, mana onye ọ na-enwe ike ime ma ọ dị na mkpa. Ọ na-awa ọ dị na mkpa bụ ọmụmụ. Nwoke jite ukwu, nwaanyị ejite. Mana ọmụmụ adịgo mkpa. Ọ bụrụ na ị bịa na ndụ anyị na-ebi taa, ihe ya mụta n'ime ya bụ na nwoke ghọtasịrị ubie ka o si wee ji ahụrụ ebe o si arị ka o si agharịtụ. Ọ bụrụ na ị chọba ka iwetapụ akụ na ụba niile, ofu ka ya efunara gị. Ihe mere kịta bụ na ịzụ ụmụ na-efunahụ ndị Igbo maka ha na-achọ ka ha kpatasị akụ na ụba nke ụwa. Chifọrọ ụtụtụ nwoke ya na-apụ apụ, nwunye ya na-apụ. Ụfọdụ arafụ ihu nne ha anya afụma, arafụ ihu nna ha, maka na ọ na-akụ elekere 5 nke ụtụtụ, nwaanyị ejikọrọ ugbo, nwatakịrị na-alarụ ụlọ.
ọ bụ onye na-eneta ụmụazị anya na-akpọ maid odibo ha nọ n'ụlọ bụ ya bụ nwoke bụrụ nwaanyị ya kpatara na irue n'ụfọdụ ezinụlọ nwaanyị na-akpụ ụzọ na-ejọsọ ọrụ nwoke na-anụba maid maka na ya na-esi nri enyi ya na-enyi ahụfụ na obi na-adị ya mma ya na-anọdebe ya mgbe ọbụla onye sitere ya ndị nke na-edozi afọ onye kwuye nke na-edozikwa ahụ nke nna ofu nne ya ọrụ ọnụ na-abụ ka nwaanyị nwe igwe nwaanyị gbagharịrị ezinụlọ ịgbaghara di ya mgbe medo ọkpọta ma nwatakịrị ọkpọta bụzi ya na-eneta di ya anya obi na-adị ya mma ihe ọzọ ya afụzi nwaanyị bụ n'ụlọ ụka ekpere mana ọ ya ji aka akụ mana ọbịa ọ gazie ọnụ ụka ekpere kụbazie aka ka azọpụtakwu ya n'aka maid ewerugo obi nwatakịrị obi nwoke maka na maid n'obe oyi nwoke ka ofu oyi nwoke bụzi maid ka ya na ya jizi ebe okwutu wee pụtazi ife ụlọ onwe mgbọsị o jesiri bata wee si jidekwa maid wee na-emekwa ka ha na-eme wee nọkọta wee si ya maid ihe tọkakwana ihe tọgbu ma atọgbu ihe na-atọgbu ma atọgbu maid wee si ya na nke ka ya si atọ ọ si ya na n'ịtọkarịkwa ọnụ ihe niile na-atọ ụtọ maid wee si ya n'ọkwa ihe Megad kwu na Megad si na ya ntọkarịdo madam na nwaanyị gbagharịrị ihe niile jewe nwoke fesizie maid ya na maid bụrụzie afụghị erighị ọrịa n'ezi nwaanyị anya nwaanyị wee na-eketa arụba ahụ na ịma na arụba akwa nwaanyị wee tụkwasị Megad o wee bụrụzie Sodom na Gomora nwoke wee na-agbazi maid you sweet too much ọ sị ya na so Edem talk he say I even sweet pass madam ya bụ ihe nna agwa ya bụ na nwoke na nwaanyị nọ n'ezinụlọ ha na-ete ụmụaka anya ha kpatụọ elu ka a esi wee zụọ ụmụaka ka ụmụaka wee nwee ike zụkwa ndị ọzọ ka o wee bụrụ ya na omenala anyị dị na-aga mana ọ bụrụ na nwoke gbaghara ụmụazị ọ gbaghara maid nwaanyị gbaghara ụmụazị gbaghara maid ọkụ ya bụ na nsogbu dị n'ụlọ ịbịazie na-asị kedu onye ọ dịrị ịzụ ụmụaka ọ dịrị nne na nna ọ bụrụ ọsọ nne ka maka na onwe nwoke ara azụ nwaanyị bụ ya na-azụ nwaanyị nwoke azụ nwoke maka na anyị a sị na nkịta nwaanyị zụ na-ata akwa nkịta ọhụrụ na nwaanyị zụ na-ekpori akwa ya bụ na onye ọ dịrị ịzụ nwaanyị bụ nwaanyị ọbịa nwoke dụ nnọkịta nwa m nwaanyị nọkịta ọbịa kọbalụ m na ya nọ na nsọ kedu ihe ya eme ọ nne ka ọ ya kọrọ ọbịa bụrụ onwe ihe tolie na ebe na ogosibe m ọtụ ka mma gbanaba si achọọ nne gị ya bụ na ihe anyị ga-eme iji wee mee na omenala Igbo na-aga n'iru bụ na nne na nna ya ewepụta oge ha ya eji wee na-ene ụmụ ha anya mana ịnụgo ihe nzemetukwu na ofu onye ara amụ nwa nwa ọra n'ala Igbo bụ ebe ọ ya bụ na-aga ịgakọta efu nwatakịrị ka ọ na-emehie ịkpọ ya si abịa ọ bụrụ nwa nzemetụ ka ịbụ ịdọkpụrụ ya n'aka pịa ya ịtarị ịbịaba ịtarị bịa si obere akwa na onye edere ezimetụ na igwe ka m pụọ o wee pịa m ịtarị ọjụọ ya gịnị ka ime ọgwụ ya metụ enwu nnukwu ya pịakwuo ya ọzọ pịa na nke igwe pịakwara mana ihe eme ya n'obodo oyibo ọrụ oyibo anyị nọ onye metụrụ nwa ya aka ọkpọ ọgụ ọgwaghị amụkwụna ya anwụ echi
ọ bụrụ sọ ya azụ onye ya azụ na anọrọ n'ụlọ ọ ya kpatara na enwudoro onye ori na Benin wee gbue na onye a na-amagbu ikpe ọmụ na-egbu ya ọsọ ha kpọrọ ya nne ya ka ya zie ya ozi ikpeazụ nne ya wee jere bịa ọsị ya ọta ntị ka ya gwa onwu dị ọta dị ya na ntị tabere ya si ya na ọ bụrụ na egbu amụ kụwara m ọfụma amaghị anwụ ụdị ọnwụ mana na ọ bụrụ na iji ezigbo ịtarị na nna m nwugbo mana ijiri ezigbo ịtarị wee pịba nwe gba mmemme n'ihe ihugo na ọ na-esi na nna ka ọ dụrụ na nna eburugo mpempe ntị ọra onye fụrụ nwa Igbo ebe ọbụla o si bụrụ ya kpọrọ ya n'ọnwụ ya ya dụwa ya ọdụ oke mba Igbo amaka Igbo amaka ndị Igbo amaka Igbo bụ oke mba kama ya akpọtụkwa nke ya takasị akwa gị iwere nwa ya rapụ ya si ya jebe maka na nna m si na ọhụrụ mmadụ niile ya bụrụ ọ ya nwerere ndị agha eji wee debe wee were ha na-ama atụ ajụ ihe ọkụ ozu wee dị n'ala Igbo ma Chukwu ekwe na ka nwaanyị wee wụrụ ofu n'ime ha egwu dị o Igbo ndị ọma na-ege ntị unu anụ na ya nụ na ọ bụghị ofu onye na-azụ nwa na a na-agbakọnata wee zụọ nwa ka nwa wee baa uru ma nne o ma nna ma ikwu na ibe onye ọbụla na-azụ nwa ya bụ ihe eji wee mara ndị Igbo ọ dịgo ka o si adị o ife ọbụla nwere mbido na-enwe njedebe igwe ọka nwere ihe ị chọrọ ịgwa ndị ụlọ maka ihe anyị kwuru taa tupu anyị anaba Igbo na Igbo Igbo bụ Igbo mma mmadụ ana m ekene unu ana m ayọ unu sụba n'Igbo sụba n'Igbo kụzibere unu ụmụ unu omenala Igbo kụzibere unu ụmụ unu ihe ọ ya bụ onye mechasịa o wee matakwa n'ọba n'Igbo ka o si ejizi na mara asụ Igbo amara emekọ mụ na ndị Igbo ejizi na ya wee mee ka o wee bụrụ na ịpụrụ iche anyị bụ ndị Igbo o nwere ihe ya emegide ka ihe abụzighị onye Igbo anyị bụ ndị Igbo were ụnụ kịta bụ ụtụtụ wee tụba ewu ojii maka na ọ na chi jie na ahịazi ahụ nchọta ka ọ ra m otu a mbọsị nta ka a chụọ na owere mgbada maka na ọ hụzụ na owere nchi ka anyị na-achụ Nze Ejike metụ kedu ihe ị nwere ịgwa ndị be anyị akwụkwọ nsọ sị na ịzụọ nwata n'ụzọ nke Chineke na oto na ọmarapịa Igbo sị na nne ewu na-ata agbara nwa ya na-enye ya anya n'ọnụ ndị Igbo nkata ịkpa n'ụbọchị tata anyị emetụ ọkwa ya akarị nne na ife na ọkụ ụnụ nwa na onwe usoro kwe wee chegharịa uche onye ọbụla na-ene onwe ya ma mụnwa ma gị nwa maka ka anyị na-ekwu ife ebe a o nwee ebe mụnwa na-erikwu mperi na be m n'ebe ụmụ m nọ kọwalụfa ngalaba osisi fasi wee pụta etu afa nna si wee dị etu o si wee dị o nwee ụfọdụ ife ga-aba anyị na-ekwu fa ama aghọta ife ị na-ekwu ọkwa gị na onye Igbo na-asụ asụsụ mana ịsụgharị ọsị gị amakwọ m ka anyị na-ekwu o wee bụrụ na anyị ada asụ Igbo dị Igbo n'ime inu anụ atụ atụ bụ mmanụ Igbo ji eri okwu ụfọdụ ụmụ anyị amara Igbo ma ebụkwazi ya nke ịtụ inu ka ka ha ga-esi mụta ịtụ inu ma ọ bụrụ na ịda atụ inu n'ebe anụ maka na Igbo si n'ọdụdụ eru bute ozu nza na abụ akpọbịa ọdụdụ ogbu nza mana iru ebe anyị fọrọ nza onwe ọ bụrụ ọdụdụ ka ọ bụ kedu ife anyị ji ekwu ife a biko omenala ndị ka eji mara ndị asụsụ ndị bụ ife a ji eme ngara ka ọ gharụkwa ịbụ na ọkụ agụnyere anyị n'aka gbasara ịsụ asụsụ Igbo omenala Igbo bụ n'aka anyị ka ọ ga anyị Chineke ekwekwana ka ngwere gbaa ji ekene m na Igbo bụ Igbo ndị be anyị unu anụla anya anyị a sị na Chineke ekwekwana ka ngwere gbaa ji ngwere agakwana ha agba ji n'ebe anyị nọ ihe m na-ekwu Igbo amaka
Igbo dị ụtọ. Igbo bụ ndị eji eje mba. Biko onye ọbụla ka anyị tikọọ ọnụ aka ọnụ maka na asị na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ka anyị zụọ ọnụ ụmụ anyị biko. Ka anyị hapụ ihe a na-ekwu ya men mama men na men biko ka anyị zụọ ọnụ ụmụ anyị. Ọ bụ sigoko na udo dịrị unu. Igbo ndị m je mọnụ, Igbo ndị m je je mba, eziokwu Igbo amaka ndụ. Si n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda anyanwụ, Igbo bụ oke mba, chai enweghị atụ, nwanne enweghị atụ, ịnọ n'elu ụwa ị ga-amata na nwa afọ Igbo bụ agụ, ndị Igbo bụ eze. Igbo amaka, Igbo amaka, Igbo amaka, Chukwu gọziri egọzi, Igbo amaka.